Ndewonu ndị be anyị daalụ. O nwere nwanne anyị nwaanyị bịa kọọlụ m akụkọ a sị na o nwe oyi ya nwaanyị ya na ya na-eji ofu n'ọrụ si wee see foto esechee foto o wee welie tinye na Facebook peji. So nwanne anyị nwaanyị nke ọzọ afụzi anya wee sị nwaanyị o ji welu pikchọ tinye na Facebook peji ọ gwara ya and ya na ya onwe ya ajọka na ọ dị ka agadi nwaanyị ya nwa manarịrị o wee welie tinye for that na ọ ga-akpụpụ ya court. Ọ na-ayụ ya o jekwe delete chee foto ahụ si ya sorry. Ọ si ya na ọ yara ekwe sorry ahụ ndị mmadụ afụcha gị ma ndị ga-ewegolie na ọ yara ekwe sorry. Ọ ya akpụpụ ya court, ọ ga-akwụ ya damages. Ịma na mba United Kingdom mmadụ kpụpụ court kpegbuo gị ị ga-akwụ damages ihe ọbụla ọ si gị kwụọ ịkwụọ ya. So ya ka ọ sizi na o nwe mbọsị ụmụ ya gara ụka n'ụlọ ụka. So nke ahụ sizi na ọ ga-akpụpụ ya court fụzie ụmụ ya seve ụmụ ya foto sechie ụmụ ya foto sekwe ya na ụmụ nke foto wekweli eje tụnyekwa na Facebook page ebe na peji nke ekwe. So wee fụkwa ya wee sị kezi onye si na ọ ga-akpụpụ m court na ntinyere foto agwara m ya na ọ dị ka agadi nwaanyị na ọ jọrọ njọ. Ịma ụmụ nwaanyị anara like ebe fa jọọ njọ o nwere ike o nwere foto ị ga-esi maa mma nwee nke ị ga-esi jọọ njọ. So nke tinye foto mara mma ya na onwe ya mara mma ọ sị na ya na onwe ya dị ka agadi nwaanyị o je welie tinye ndị ọ narịa permission. So nwanne anyị nwaanyị nke sizie na ọ fụkwa foto ụmụaka ya ka o sechee fa ma mbọsị ahụ o jere ụka o nwere ihe a na-eme n'ụlọ ụka. So ya na onwe ya wee sebe ụmụ nke foto sekwe ụmụ ya na onwe ya sechie nye welukwu ya jee tụbunyekwe na Facebook. Ọ gwa akwụ ya na onye nwajizi anya ya wee fụ ebe ọ tụbunyekweli foto ụmụaka ya na Facebook nke mbụ onye na-achọ ịkpụpụ ya court na-eme ụdị ya. O wee tie mkpu wee ọ sị na o screenshot chakwala ya wee jekwe gosikwu ya lọya si lọya na ọ gara ekwe na mmadụ selu nwa ya foto welie tinye na Facebook na ọ ga-akpụpụ ya court. Lọya ahụ si ya yes na onye anara permission like na ọ ga-akpụpụ nkwa onye ahụ court kwụọ damages. Una afụgo ụmụnne. So kedu ihe a ga-eme na ihe nke a kịta ọfa na-abụ na-akpụpụzi onwe fa court ka ọ bụzialụ nwanwan onye naba onye naba ọfa bido na-akpụpụ onwe fa court. Ndị Igbo na-abụ onye kpegbu ọbụkwa onye kpọọ polisi na-ekpegbu o nwere ike enye ekpechi ikpe nke a gaba nke a. Kedu ka esi ga-eme ihe nke unu tụkwa alụ nyefe ndụmọdụ maka ọ ga-abakwala anyị uru. Kedu ka anyị si ga-eje na-eme onwe anyị ka anyị na-aga court na-elite ego maka gịnị anyị ukwu ka ọ gịnị. Ọ sị na o bugolu ụzọ yọọ ọnya biko delete chenye okwere osi akwani ahụ okwego nye ọka n'anya si na ọ ga-akpụpụliri ya court. O wee jekwe mee nke a ume wee mee nke ụmụ ya. So na ọ ga-akpụpụkwu ya nya bụ fana abụọ ga-akpụpụzi onwe fa ejeche court nke ejebe nke o nwere ike onye ọbụrụ onye kpegburu ebe ga-ekpegbu ebe a. Mmadụ amara ka esi ga-ekpe ikpe nke ụmụnne ka esi ga-ekpe ikpe nke unu tinyekwa ihe ọnụ ọfana abụọ kpụgharịgbu onwe fa ka ọ sị rapụzi anya na nta atanago nya bụ ọ bụgolu nwanwan onye naba onye naba. Ọ bụkwalụ m na onye naba onye naba akakwa mma dan spend time na money and onwe ike lọya ofu onye mara ekpe ma ọ bụ onwe ka esi ga justify ihe ikpe amakwa onye wetele ikpe. Onwekwe ka ikpe si adịjọ njoloko onwe ka esi ga justify ụmụ ikpe ama onye wetele ihe. Nwanne anyị nwaanyị ka ezi ka isi o tinyere foto gị ọ yọchazịa gị biko ịbịa na-eje ụka ka ezi isi na ị na-eje ụka andị ichezozie jesekwa ụmụ nke foto tinye ifugie. Kedu onye a gara atụ ụta n'ihe nke ihe nke a gwụghị ike. Ndị Igbo ka anyị ji nwayọọ ka ofe lola alụzuola anyị ga na-afụ onwe anyị n'anya. Ọ bụ kịta na ikwetere ndo mgbe o si gị ndo ọfụgodi na iselu ụmụ ya foto igwe akwụ ya iweli tinye onwere ihe ọ ga-eme gị. Kịtazi okwu a na-eko afọ sọsọ ndo nkịtị ike ekwen ị na-ejekwa ụka. Kedu isi na ị na-ejezi ụka nka ụmụnne biko kpeele n'ufu udo ka udo chia onwere ihe eji nsogbu eme. Ndeewonu ka emesịa.